bụ nwa okolobịa mama gị gwara gị sị gị na papa gị na-akwụghalị andị na ọ na-enye ya nsogbu andị na ọ na-agbawi obu iwe si nne gị na ikwere na ị ga-eme investigeshọn iwe mesie investigeshọn o wee bụrụ eziokwu na nna gị na-akwụghalị n'ihe a andị na mama gị nọ n'ife mgbu na-achọ igbu elu mana papa gị achọrọ ịma ịghọtara na iwe jesie wee pụta kedu ife ị ga-eme ị ga-agwa mama gị efe fọrọ na papa gị na-efeghalị ebe gị na ya na-abọ kwụsịrị ma agrimenti na nna ife ị ga-eme imesie pụta ị ga-agwa ya na papa gị na-akwụghalị ka ị ga-agwa ya na papa gị ada akwụghalị maka na ịgwa ya na papa gị na-akwụghalị that marriage is gone. Ọ bụkwanụ na ịgwara ya na papa gị na-akwụghalị mama gị ga-anọ na pain for the rest of her life. So kedu nke ị ga-choose the pain or the marriage? Ike gwụrụ. O nwere ife mmadụ ama nnụ any man na-akwụghalị na ọ bụrụ na nwunye ya maara na-egbu emeli that man bụ nnọọ a selfish man amarọ ka esi eme. Na nwoke na-akwụghalị nwunye ya amarọ is a different case maka na that woman ama na-efeel the pain. And ana m ewish onye nke m talk more of my mother. Ndị be anyị daalụ nọ ka ọ dị n'ụbọchị ọzọ.